Nachi ọrụ steeti abụọ Anambra ka mmụta Chukwuma Soludo bụ onye nke gbatụnyere mmụọ iruju ya nyegara ezinụlọ ndị be nwa Odachi nwe igwe onye nke nya bụ Odachi mere nsonso a n'isi ọdụ ahịa main market bụ nke nwere n'Onitsha metara dịka esi wee kọwaa na gọvanọ Soludo bụ onye nke zutere ndị nnọchite anya si n'ezinụlọ ahụ bụ ndị nke si na Ikwo na Ebonyi steeti ma bụrụkwazị isi ọdụ okpuru ime obodo Onitsha North. Onye nta aka anyị bụ Ejike Abana ga-ewetara gị akụkọ. Gọvanọ Soludo kwere ezinụlọ ahụ nkwa na a ga-afụ isi ya bụ ihe merenụ ma kwuo na onye ọbụla ahụrụ na aka ya dị na ya bụ ihe merenụ bụ onye a ga-enye ntamahụhụ dịka iwu si wee kwado. Ọ gara n'iru too ndị ọrụ nchekwa maka etu ha si wee gboo nnukwu ọgụkarị dapụtara ya bụ ọma ahịa, ebe ọ gwara ha ka a gaa n'iru na-etinye ọtụtụ ihe n'ọrụ iji wee gaa n'iru na-eweta udo tọrọ atọ na steeti a. Gọvanọ Soludo mechara gaa leta otu onye nọ n'ụlọ ọgwụ na ya bụ Onitsha ma jirikwa n'otu aka ahụ kelee ndị nke merekwara ahụ nọkwa na Nnamdi Azikiwe Teaching Hospital dị na Nnewi. Ejike Abana maka akụkọ ụwa ABS.